mgbe ọbụla m nụrụ a na-ekwu na asụsụ Igbo maọbụ ọtụtụ ihe eji mara Igbo na ala maọbụ na ọ ga-ala n'oge na-adịghị anya, ọ na-enwetere m mgbawa obi, ọ na-enye m ihe mgbawa obi. Ndewo. Ọ dị mma, ekelele m gị ka ịbanye na ihe anyị kwuru n'ebe a. Ya mere nke mbụ ana m ajụ ikwenyere na anyị na-atụfusi ụfọdụ ihe ọkpụ ndị a bụ ihe ejiri mara ndị Igbo nakwa ụfọdụ omenala ndị ahụ wụ ihe ejiri mara mba. Kedụkwana ihe merenụ anyị ji na-ahụta onwe anyị n'ọnọdụ a? Nke a ụzọ ajụjụ abụọ. Nke mbụ bụ nkwere na anyị na-atụfusi maọbụ n'ọtụtụ ihe eji mara anyị bụ ndị Igbo na-efu efu. Nke a bụ onye sị na nke abụghị eziokwu, mara na onye ahụ eso obiri n'ụwa maọbụ n'akụkụ ụwa nke anyị hụtara onwe anyị. N'eziokwu, n'ezi asụsụ, anyị na-atụfu ejirimara anyị, anyị na-atụfu ihe ndị ahụ eji mara Igbo n'eziokwu n'ezi asụsụ. Ihe kpatakwanụrụ nke a bụ ọwụ na anyị sị nọ mmepe okwe nnabata n'uche nke m. Ụfọdụ na-asọ mmepe ya bụ development maọbụ civilization. Mụnwa eweghị ya. Mụnwa na-ewe na ihe kpatara nke a bụ aghọtaghị maọbụ amaghị ama. Ị na-anụ mgbe akwụkwọ nsọ na-ekwu sị na ndị m na-efu n'ihi amaghị ama. Ihe kpatara nke a bụ amaghị ama. Amaghị ama na-emezi anyị na-etufu ihe ahụ eji mara anyị, ihe ahụ mere anyị oke mba, ihe anwa Chukwu ji mee anyị ndị Igbo. Otu ihe m na-arụtụkarị aka bụ mara na ihe ọbụla Chukwu kenyere n'ebe ọbụla ị hụtara onwe gị wụ ihe Chukwu ji mee ka ị pụọ iche n'etiti ndị ọzọ. Dịka a nwere agbụrụ Izrel nwee mba dị iche iche n'ime ha, enwegasịrị ihe nyere ha iche iche mere ha ji dị iche n'etiti ndị ọzọ. N'ala Igbo, asụsụ anyị, ejirimara anyị, omenala anyị bụ ihe ndị mere anyị ji pụọ iche, ndị Chukwu kere iche n'ala Igbo. Ya bụ mgbe ọbụla anyị na-etufu ya, anyị na-etufu ngọzi Chukwu nyere anyị. Ndewo. Ọ dị mma ka anyị leba anya n'ihe gbasara ụfọdụ ihe ọkpụ dịka n'oge gara aga, tụmadị n'ihe omume akwa ka m mere ka anyị mara na nwere otu ekwe na-anọ na ihe karịrị narị afọ abụọ n'obodo m. Mana otu ụbọchị ka ndị obodo tetere asị na a bịara kwusa okwu Chukwu, asị na ya bụ ekwe ka a gbara abi n'ime ya, ha ga-agba ya ọkụ. Ihe a mụrụ ga anọ na ihe dịka narị abụọ. Ọtụtụ obodo dị iche iche esila n'ụzọ a tụfuo otu ihe maọbụ nke ọzọ, bụ ihe ọ gara awụ anyị na-eji ya na-echetara ọgbọ anyị ndị nke na-abịa abịa otu ihe maọbụ nke ọzọ. Mana taa ihe ndị ahụ a na-efu gị, a na-akọwa ya dịka ga-asị na o nwere ka okpukperechi Kraịst bịara n'ala Igbo na omenala si akwarịta ngọ merenụ anyị ji elufusi ihe ndị a. Enwere ụzọ m chọrọ isi wee batawa n'okwu a ka anyị ghọta ya ọfụma. Ihe ọbụla gbanyere ihe ọkpụ maọbụ ihe ndị eji mara ndị, ịbịa were ihe gbasara okpukperechi were na-emebisi ya bụ ihe mgbawa obi, wuru ihe iwu megidere. Ọbụladị na mba ụwa enwere iwu na-echekwa ihe ọkpụ. Ọbụladị afọ 959, that is 1956, one of the a na-akpọ ya antiques law, ichekwa artifacts maọbụ ihe omenala dị iche iche. Iwu ahụ kwuru na ọbụladị n'agha, ihe ọbụla eji mara mba ewere wepụ n'obodo ọzọ, na iwu megidere ya, na ọ bụ ori. Na onye mere ihe dị otu ahụ, ọwụgodi na a na-alụ agha, gị gaa n'obodo a sị na ị gara ga-eburu ihe dị ka ekwe ha maọbụ ogene ha, iburu ya ala mba ọzọ, iwu megidere ya. Iwu mba ụwa, ọwụdụ iwu Naijiria maọbụ iwu obodo, iwu mba ụwa megidere ya. Ngwa tụlee ihe iwu mba ụwa megidere, ikwere okpukpere were gaa mebie ya. Enwe otu nke mere oge gara aga, otu ihe akpụrụ akpụ gosipụtara ọdịdị chi n'ala Igbo. Ihe ahụ gụnyere ihe akpụrụ akpụ nwoke na nwaanyị, ihe apịrị apị nwoke na nwaanyị.
erere ihe anwa n'ọnụ bekee erere ya 195,000 euro ka elere ihe a na Paris. Mgbe ahụ tụtara ihe a, ndị mara ihe ahụ wụ mara mgbe ebupụrụ ya na mba Naịjirịa tụmadị ndị nọ na National Museum nke Naịjirịa, ha tiwere mkpu si na ihe awụ ori, ihe awụ ihe ọjọọ, na-ekwesị ịnabata na ekwesị iweghachi ya bụ ihe. Gwazie m, ọ bụrụ na ihe dị otu a na-eberi ya akwa n'ogugo dị otu a, kezi ka a ga-esi bata asị n'ihi okpukperechi na abịara bịa gbaa ya ọkụ? Nke a bụ ihe anyị na-ekwesịghị na-akọ akọ. Nke a bụ ihe ekwesịrị ilebara okwu anya, na tutu obodo ọbụla apụta sị na n'ihi okpukpere na a na-agba ihe ndị dị otu a maọbụ a na-ebibi ihe ndị dị otu a, ekwesịrị ilebara ya anya nke ọma. Ihe ahụ nwere ihe ọ na-emegide, o nwere ihe ọ na-emegide n'obodo. A sịkwarị na ọ na-emegide ihe n'obodo, kama ịgba ya ọkụ, e nwere ihe kwesịrị ime ihe anwa, chụpụnụ mmụọ ahụ nọ n'ime ya, ma ọ bụkwanụ bupụta ihe ahụ ebe ọ nọ, chọọ ebe ọzọ dowe ya, were na-ekpere wugide ka ihe a na-emebi obodo gara ịbịa bịa emebi obodo, ịhụ na echekwara ihe anwa, n'ihi na ọtụtụ uru nọ na ihe dị otu anwa. Ọ dị mma. Ya mere anyị a na-ajụ ile anya gị hụ na enweghị ebe a ga-atụ aka ugbu a sị na ịga ebe a na ị ga-ahụ otu ihe maọbụ nke ọzọ bụ ihe ọkpụ echekwara echekwa, na ebe a bụ ụlọ nchekwa ihe ọkpụ ị ga-eji gị kọwaa omenala mba ndị dị otu a ma usoro obibi ndụ ha ma otu ha siri biri, maka ụfọdụ ihe ndị a na-egosipụta obibi ndụ ndị dị otu ahụ n'oge ahụ ma ọkwa n'akụkọ ala ha na ihe metụtara ha n'oge ahụ eji wee hiwe ụdị ihe ahụ. Ya mere taa anyị ahụghị ụdị ihe ndị ahụ. Kedu olileanya ọgbọ ndị na-abịa n'ihu na-enwe na ka afọ na-aga na aka ga-nwekwara ihe a ga-eji cheta anyị dịka ndị Igbo? N'ezie, asụsụ ọnyanwa bụ ebe atụmatụ ihe unu na-eme ji dị oke mkpa. Enwere ike ị ga-aghọta mbọ unu na-agba, enwere ike ị ga-aghọta uru ihe anyị na-ekwu n'ụbọchị taa bara. Gee ntị, nke bụ n'eziokwu n'ezi asụsụ bụ, ọ bụrụ na anyị emeghị ihe anyị kwesịrị ime ugbu a, n'ọdịnihu ọgbọ na-abịa abịa ga-enwe nsogbu ichekwa, ịmara ebe ha si, ihe eji mara ha na ihe ndị ọzọ. Ihe anyị kwesịrị imewe n'oge ndị a, inye ọgbọ na-abịa abịa olileanya na enwere ebe ha si, enwekwadịrị ihe eji mara ha ebe ahụ, bụ ihe a na-akpọ nchekwa. Bụ ekelere m ndị otu Igbo Renaissance Center nke Igbo Renaissance Gregory University tụrụ nke ha na-eme ugbu a, iji hụ na atụmatụ dị otu a bụrụ ihe echekwara echekwa. Ebe ahụ ha rụpụtara ụlọ ha ka ihe, ebe ahụ a na-echekwaba ụmụ ihe ndị eji mara ihe Igbo. Ọbụla dị na arụrụ ụlọ ọkpụ Igbo rụọ ya ebe ahụ. Ọ bụrụ na nwa Igbo na mba ofesi esi mba ofesi lọta na Naịjirịa, ọ lọta na ala Igbo, ọ ga-ahụ ihe dịka ụlọ ọkpụ n'ọdịnihu. Ya bụ, anyị kwesịrị n'otu na nchi ka anyị si wee biri, ka anyị si wee bụrụ, anyị kwesịrị ịmalite ichekwa, ịrụpụta, iwepụta ihe ndị anwa, ka anyị ghara ị na-elezi ya dị n'ajọ mmụọ. Ọ bụrụ na anyị kagbuo nke a n'obi anyị, ọ ga-enyere anyị aka. Ndị okpukpere ụka enyekwenyere anyị aka n'akụkụ nke ọzọ, mara na ọbụla dị n'ala bekee, ọkwa anyị na-asị na anyị na-eje pilgrimage, ya bụ njem udo maọbụ njem nlereanya na mba Jerusalem. Ọ bụrụ na ha echekwaghị ihe ndị ahụ niile n'ọjụ oge mgbe ahụ, ugbu a zam a ga na-eje njem dị otu ahụ? Ọ dị mma. Ajụjụ ị jụrụ dị oke mkpa, maka anyị na-asịkwa na anyị bụ ndị Juu na isowe akụkọ ebe anyị si na anyị bụ ndị, mana anyị ma na ndị Juu ndị na-echekwa ihe, maka ile anya gị hụ na akwụkwọ nsọ anyị na-agụ taa na ihe ndị ọzọ, ọbụladị otu a ndị mmadụ na-aga njem a, ọ wụchi ihe ndị ha chekwara. Ya mere na omenala a kwesịkwara ịbụ ihe doro anyị anya. Mana anyị ga-aga ugbu a ka anyị repụ ahịa. Ọ bụrụ na anyị lọghachi, anyị ga-arụtụwa ha aka n'otu n'otu, tinyekwara ihe dịka ụfọdụ omenala ndị a nabụrụ eme na mbụ, dịka iru mgbede, dịka ite uli na ụmụ ihe ndị ahụ, dịka ọbụladị ihe ederede a na-ede na ahụ aja nwere ihe ọ pụtara, ya bụ nsibidi, nke ọgbọ ndị na ugbu a na-amaghị maka ya. Mere biko nọsi ike na-ege ntị na My Radio 101.1 FM Owerri.
Alisikwa Alisie na aha na-egbu m egbu Alice ọ dị mma onye ọma, anyị alọghachila n'oge ndị Igbo na my radio 101.1 FM Owerri. Chetakwa na ọ bụ n'ihe omume ụwa asala anya ka anyị nọ n'ime ya, dịka anyị na-ekwu okwu mkpa ọ dị ichekwa ihe ọkpụ nakwa ụfọdụ omenala ejiri mara Igbo bụkwa ndị nke na-ala ala taa. Ya mere mụ na Maazị Kelvin Alisi na ebe a bụ onye si n'ụlọ ọrụ Epic Heritage Hub nakwa ngalaba na-echekwa asụsụ na omenala Igbo n'ụlọ akwụkwọ Gregory University dị na Uturu. Ọ na-akọwara anyị ihe ndị na-edochaghị anya tụmadị ụfọdụ nsogbu anyị na-enwe, na-eme ka anyị mara mkpa ọ dị na anyị ga-echekwa ihe ndị a n'ihi na ọ bụ njirimara anyị. Ya mere Maazị Kelvin, anyị kwuru okwu maka iru mgbede, ihe ndị dịka ọbụladị ịwa akwa, ụfọdụ omenala ndị ama ama na ụfọdụ ihe ndị eji mara ndị Igbo na mgbe gboo, dịka na mbụ ebe dịka n'obodo m a na-ekwe ukpo ahụ wa akpa, mana o nwere otu esi eme ya, emechaa ya dịkwa ka akpa ndị a eji azụ garị na ihe ndị ọzọ. Ọ dị ọtụtụ ihe dịka ịgba abigolo, dịka ịgba ụfọdụ obodo ugbu a anaghịzi eti mmanwụ. Ihe ndị a wụrụcha ihe a na-ahụ ya na-asị gị na mmụọ nke a nọ n'ime ya, mmụọ nke a nọ n'ime ya, mana ama m na mmụọ nwekwara ihe mmụọ na-asụ asụ. N'eziokwu, n'ezi asụsụ, imetụ ịkọwaju ihe, achọrọ m ibu ụzọ kọwa kene ihe bụ omenala tutu m aga n'iru. Na asụsụ bekee ha sị na omenala bụ the people's way of life. N'ala Igbo ọ bụ etu ndị si hụta ụwa. Omenala bụ etu ndị si ebi, etu ndị si were onwe ha, na etu ndị si emekọrịta na agbụrụ ha, ebe mmadụ ibe ha nọ, na etu ha si ewere ọtụtụ ihe. Dịka abịa na obosi, ihe ọbụla gbasara eke, ihe dị otu anwa. Ihe gbasara eke n'ala obosi, ịhụ ya ị ga-egbu ya, eke ahụ a ga-emerụkwanụ gị ahụ. Ị gaa ihe dịka na Nnewi, ihe dịka ewi a na-egbu ya ebe ahụ. Ị gaa ihe dịka Ọka, ihe dịka enwe adịghị egbu ya ebe anwa. Ọ bụrụ na asị oke gịnị kpatajuru ihe dị otu a, ndị Ọka sịrị na oge agha bịakwutere ha na obodo ha, mba ndị ọzọ na-achụ ha ogbugbu, ha na-agba ọsọ, ha amaghị ebe ha ga-aga, ha amaghị ebe ha ga-etinye isi. N'ọwa enwe bịara bịa pụta, bịa nyoo, bịa hụ ebe ndị iro ahụ nọ, bịa tụọrọ ha aka ebe ndị iro ahụ na-anọ. Ha wee na-ele ka enwe ahụ si wee na-eme, wee soro ụzọ ahụ enwe na-atụrụ ha aka ka ha na-aga. Mgbe ha bịara na-aga ụzọ ahụ, enwe ihe mere ha, ha wee gbabata n'obodo ha ebi taa dịka Ọka. Ha wee kpebizie na ihe ọbụla gbasara enwe na ha ga-eme gịnị, egbu ya egbu n'onwe ha. Ọ bụghị na ha na-efe ya bụ enwe dịka chi, maọbụ kama na ha ji ya si ebe ọnwụ ihe Chukwu kere dị otu a, wee ihe mere anyị ji wee nwee mgbapụ n'ebe ndị iro anyị nọ. Ha na-eme emume a na-akpọ ime ọka. Nke a bụ otu ha si hụta onwe ha. Ihe dị otu a bụ ihe kwesịrị ekpochapụ. Ọ bụrụ n'uche nke m, ihe m ga-asịwụ, enwere otu esi eme ya na-adabasị n'oge anyị nọ n'ime ya, ahazie ya. Ndị eze, ndị ichie, ndị isi obodo ha bịakọta ọnụ, ọhịa anyị ji nwe ha. Ihe anyị ji nwe ha bụ ka gọọmenti na-akwụ ha salarị. Ihe eji nwe ha bụ okwu ndị dị otu a, dịka mgbe na-agbanwe, ha gbakọta ọnụ tụọ atụmatụ ihe anyị na-eme na otu ọ dị n'oge mbụ, na-ekwe na otu anyị chọziri isi eme ya ka o wee dị mma maọbụ dabata n'oge nke anyị nọ n'ime ya. Ọ bụ ihe omenala akwụ na ya.
ya bụ omenala bụ ihe ndị ji ebi ha ga-eji wee nọrọ n'udo, nọrọ n'ọganiru, obodo na-agbatị, ndụ na-agbatị, onye ọbụla ebirikọta n'udo. Ọhịa omenala bụ. Ọ bụrụ na abịazie si na ihe ndị a bụ omenala na ọ na-efuzi efu, ị mara na nsogbu adịla. Ị mara na ọnyanwa bụ na udo aga na-adị n'obodo, nwanne aga amazi nwanne ya, ọganiru aga adị, n'ihi na ebe ọbụla udo kọrọ nkọ sọ na nsọ, maọbụ ebe ọbụla udo na-anọghị, ebe ahụ ka ọgbaghara na-adị. Ebe ọgbaghara dị, ọganiru adị ya. Ịhụta na omenala na-eweta ọganiru, omenala na-eweta udo, omenala na-eweta otuto. Dịka i kwuturu na ihe gbasara iru mgbede dịka a na-eme n'omenala, ụfọdụ ama ihe bụ iru mgbede. Ha topụtara asị iru mgbede ọhịa arụsị, ọhịa arụsị, ọhịa arụsị. Ihe a metụkwara m ebe a na-ekwu ihe gbasara asị ịwa akwa, ọhịa arụsị, ọhịa arụsị, ọhịa arụsị. Mana mgbe m bịara bịa elebanye anya, ekwugo na ọhịa arụsị, mana ọ bụrụ na ewepụ akụkụ arụsị dị na ya, wee were ihe mmụta na ihe ngosi ọ na-dị n'ime ya, were ya wee hazigharịa ya bụ emume, wee chekwa ya, ịhụ na ihe gbasara ihe ndị awụ ihe na-eme ka obodo na-aga n'iru, na-eto eto. Ka m dọtịa ihe gbasara iru mgbede maka ndị na-anụ iru mgbede mana ha ama ihe bụ iru mgbede. Iru mgbede bụ omenala nke na-akwado nwaanyị maka ezinụlọ. Ọ bụrụ na nwaanyị na-etolite, enwegasịrị ihe ndị o kwesịrị ịma, otu oge si wee bụrụ ezi nwunye na otu oge si wee bụrụ ezi nne. Afọ ruo mgbe obodo ji agbakọta, ha agbakọta bịa egosipụta na ha pụrụ imenwu ihe dị otu anwa. Ọzi mgbe ahụ nwoke toruru ịlụ nwaanyị bịazie nọrọ n'akụkụ, lee onye nke kacha meta ọfụma, ya ọsị nne m, nna m, lee onye m ga-alụ, lee ọma nke eme, ọma nke eme. Ọ bụrụ na iru mgbede ahazie ya na-eme ya n'ụbọchị taa, ị ga-ahụ oke ekpere a na-ekpe, chukwu nye m di, chukwu nye m di, aga na-ekpezi ekpere ahụ. Onye ọbụla chukwu enye gị ya di nke ya, ọwụ ịnọkwa ebe di gị ga-ezute gị. Ọhịa iru mgbede ahụ na-egosipụta, dịka anyị na-eme na Ugoamaka chalenji anyị na-eme. Ihe ndị anyị na-eme na Ugoamaka chalenji awụ ịbịa kpọkọta ndị na-eto eto ọnụ. Anyị kpọta ha, anyị zụọ ha ihe ndị obodo na-atụ anya n'aka ha, ihe ndị ihe kwesịrị ime ka ha wee bụrụ ịgba n'obodo. Mgbe ị ga-anọcha wee si na chalenji a wee pụta, a na-atụzi anya n'aka gị na obodo ga-esi na gị wee kuru ume. Ya mere anyị ji esi ọ ga-abụzi ihe naanị anyị na-eme n'ụwa udide ịntanetị, na anyị ga na-emezi ya ihe a ga-akpọkọta bịa ebiri n'ụlọ dịka nke anyị na-eme na nke abụọ. Ọ ga-abụzi ihe ọ bụrụ na ndị niile gbara fọm zụcha, a ga-ezitere ha mgbe ha niile ga-ezukọta, anọrọ n'obi dịka obi Igbo, were malite zụwa ha na ihe ndị ahụ ha ekwesịrị ịma dịka ndị Igbo. Onye kachazi wee mepụta ya nke ọma wee onye anyị na-enye ihe nrite. Ndewo. Ọ dị mma, ekelele m gị. Ka anyị kwuo maka ndị ọzọ, ịmara na ekele dịrị Chineke maka ihe ejije Nollywood na-egosipụta. Ụfọdụ ndị matụ obere gbasara omenala ugbu a n'ihi ihe ha na-ekiri, n'agbanyeghị na mgbe ụfọdụ kwa ha na-abịa gwakọta omenala ndị ọzọ na-adabachaghị otu o kwesịrị. Mana anyị ghọtara nke ahụ n'ihi ọwụ ihe ejije. Mana ịpụta mgbe ụfọdụ gị hụ na a na-egosi ụlọ aja. Ọ na-ahụ ugbu a gị gụrụ obodo ị ga-aga, a na-achọdị ya achọ maka ndị a ji eme ihe ngosi. Mgbe ụfọdụ gị hụ ihe eserese ndị ahụ a na-ese. Aga m echeta na Things Fall Apart, o nwere mgbe mmadụ bịakwutere nwa onye ka Okonkwo, ya sị ya lekwe n'ụlọ anya na onye ji ụgwọ n'ụlọ anya na-ahụ aja ahụ, n'ụlọ akara nka na ihe ndị awụcha ndị o ji ụgwọ n'ọhụụ nke ahụ tokarịrịnụ na ego ya kacha na ya ga-epu ụzọ kwụọ onye ahụ ụgwọ, nke bụ na anwụ ga-epu ụzọ chọọ onye eguzo tupu ya ruo onye nọ n'ala. Nke a na-egosi gị na ihe ndị ahụ a na-esecha nwere ihe ọ na-akọwa, mana ọrụ na-akọrọ ugo akọrọ, ikekwe ị gaghị ama ya. Ịga ihe dịka na steeti Abịa ugbu a, ọ na mmadụ abịarute ebe ụzọ dee ya nzu na ihe ndị ahụ nwechara ihe ọ na-akọwa. Mana taa anyị na-atụfushi ihe ndị ahụ na-akọrọ omenala ndị maka ka ị na-ewepụga nke gị ka ị na-anabata nke ndị ọzọ. Ile anya taa gị hụ na anyị enweghị na ọtụtụ ụmụ agbọghọ si na ha achọghị ịnọ n'okpuru ụdị ihe ha chọrọ ka ha mụọ nwa, zaa single mother, baby mama. Na mbụ ihe ndị a adịghị. Ya mere kedu otu isi ahụta ya? Ihe a bụ ihe jọgburu onwe ya.
m na-ahụta ya n'ụzọ ọ bụrụ na ọ dịrị gaba ịma na ọ bago n'ihe a na-asị n'obodo agbarigo, ịma na obodo ala Igbo agbarigo, n'ihi na dịka ị rụtụrụ aka ibi nzu n'ala ịbịa na mpaghara Abia steeti, ibi nzu ahụ wụ nnabata. Na Jerusalem wụ ndị anyị na-eregara anya wụ ndị nwe okpukperechi, ịbata n'ụlọ onye Juu ọbụla o buru ụzọ nye gị mmiri, ịkwụ aka asa ụkwụ gị ṅụọ mmiri. Mgbe ndị mmụọ ozi bịara na nke Abraham, ihe mere ha ji wee weta ngọzi Isaac bụ nnabata, ekutere mmiri, ha asachacha ụkwụ ha, eki ha mmiri, ha aṅụọ. Ana ebe a na-akparịkata ụka, Sera ga-esie nri, sipụta nri dị mma, ha ericha ya, obi adị ha mma, ha wee buore ha amụma ngọzi, nwetara ha mkpụrụ Isaac. Gị chọpụta na ọ bụrụ na anyị ka na-ebi ụdịrị ndụ nnabata ahụ, onye bịa na nke gị, i were ihe ahụ omenala si were nabata ndị a, were nabata ha, onye ahụ na-ala, o were ngọzi mee gịnị? Kwusara gị ngọzi, na-aganye nwe ngọzi, na-abawanye n'obodo, nsogbu n'ala. N'ihi na Igbo na-atụ ilu sị akịrịrị izuo iro ala, n'ihi na ha rizuo ha ebezuo. Ịghọta? Ya mere ọ bụrụ na anyị ga-elekọta anya, wekpu anya sị ihe ndị ahụ eji mara ndị Igbo a na-etufu etufu, ka anyị lebara ya anya, mara ka anyị ga-esi wee hazie ya, wee webata ya maka mmepe na ọganiru obodo. Ọ ga-akacha mma kama ịtụfu ha atụfu. Dịka ị metụrụ aka na ugbu a nwa agbọghọbịa ugbu a onye ọbụla na-eṅomizi omenala ndị ọcha maọbụ ndị bekee, nke nwa agbọghọbịa topụta, ọ sị na ihe karịa mma wụ ya ọ ga-gbakwuru nwoke, ha ede nkwekọrịta na m ga-amụrụ gị nwa, mmụọra gị nwa, ga-ekuru nwa gaba, ga-ekwụọ m ụgwọ. Ihe ahụ ihe jọgburu onwe ya, ọ bụ ihe arụ. Chukwu sọ ya na nsọ, ala sọ ya na nsọ, ekwesịghị na-ekwute ya ekwute. Mana ụbọchị taa, n'ihi na anyị atụfuole okpukpere anyị, omenala anyị, ejirimara anyị, anyị na-emezi ihe ndị dị otu a. Ya bụ, ọ bụrụ na anyị akpọghachi omenala anyị, hazie ya, asị m kpọghachi ya nọ dịka nke ka egbuwe ndị mụrụ ụmụ abụọ maọbụ nke a na-akpọ ejima, asị ka atụfuo n'ọnwa ajọ ihe. N'ihi na nchọcha sayensị egosigo na ọ bụ nọ ajọ ihe, na ọ ka esi wee nọkọ, ka esi bụ ihe kpatara ka esi wee mụ. Ọ bụ na anyị ga-ele omenala anyị ndị a, kpokọta ya ọnụ, hazie ya ka ọ ga-esi wee bara ala Igbo uru, bara ndị bi n'ime ya uru. M na-agwa gị, ọ bụrụ na anyị ewepụta otu afọ mee nka, afọ 2 na 3 dị n'ihu, obodo a ga-ama mma karịa ala bekee. Ndewo. Maka ụfọdụ ihe ndị a, kwa ịma na ọwụ mgbe a haziri ihe a nke ọma ka ọ ga-adọta ndị mmadụ. Ọ ya na-akpọ ndị mmadụ ile anya, ụfọdụ mmemme a na-eme na-edubata ndị mmadụ n'obodo, ha ahụ na enwere ụbara mmadụ ebe a, na enwere ike ihiwe ahịa, tinye otu ihe maọbụ nke ọzọ, ya azụwa azụwa. Mana taa ekpopụchiala ndị ka ahụ si na ọwụ ihe ọjọọ. Tinyekwara n'ile anya ugbu a, gị hụ na ndị ntorobịa anyị enweghị mmasị n'ihe ọbụla gbasara nchekwa omenala. Anya anyị niile nọ n'usoro mgbasa ozi ọlọrọ ọhụrụ, n'usoro esi eme ihe n'ụzọ ọlọrọ ọhụrụ nke akpọrọ artificial intelligence na digital technology. Ya mere, kedu ụzọ anyị ga-esi webata ya n'ụkpụrụ a, ịhụkwa na ka ha na-etinyekwa anyị ebe a, ka ha na-esikwa ebe ahụ na-amụtakwa otu ihe maọbụ nke ọzọ? Daalụ. N'afọ 2016 ka m dere akwụkwọ nchọcha nke hiwere isi n'iji igwe ọlọrọ ọhụrụ maọbụ ụzọ igwe ọlọrọ ọhụrụ bụ ịntanetị maọbụ ICT, were ya wee na-akwalite omenala. Kemgbe edere m akwụkwọ a maka Pan-African Conference emere na Ghana, ọkwanye ya wụ ihe kpaliri m ji wee na-emegasị ihe omume m na-eme ugbu a. N'ịza ajụjụ gị kpọmkwem, etu anyị ga-esi wee hụ na dịka ndị na-eto eto na-agbasozi ụwara udude, na-agbasa ihe igwe mmepụta maọbụ nke anyị kpọwe ya aha ịntanetị, soshal midia, teknọlọji, artificial intelligence, dịka ha na-agbaso ya, anyị kwesịrị ịbịakwa
bịa wepụtazie ihe ndị omenala ndị anwa hazie ya. Enwe ihe ndị na-ede edemede na-akpọ content copyright. Ekwesịrị inwe hazie ya ọnọrọ n'onwe ya dịka ihe nkụzi maọbụ ihe ọmụmụ maọbụ ihe nlereanya maọbụ ihe ngosi. A ga-ewerezi ya were webata ya n'ụwara ịntanetị dịka anyị si na-eme ugbu a na mbara Ugamaka, were na-ewere ịkụzi omenala, egwu Igbo, ejiji Igbo, asụsụ Igbo. Nke ewughị ugbu a wụ challenge this, challenge that. Mana enwebe nke m nụrụ nke Igbo. Mgbe m legidere ihe a, otu ihe agbata m n'uche, ka ihe kwesịrị iji ohere a wee mee, ma bịa wepụta nke m sụọ Igbo challenge. Ọ nọ ugbu a. Ana m arịọ ịbụrụ nwa afọ Igbo, nwoke nwaanyị na-anụ ugbu a, gaa na ihu akwụkwọ Facebook, jee deba nke gị, hashtag ya sụọ Igbo challenge, soro ibe gị mewe ya. Ọ bụ na ị gaa n'ihu Facebook m Kelvin Alisi maọbụ na mbara Ugamaka, gaa ebe anwa ị ga-ahụ ya, try it, klik ebe anwa edere try it. Ka anyị si otu a ka anyị ga-esi wee na-eme ya, sụwa Igbo. Mgbe ị na-amara gị hụ onye ga na-asụ kedu, hụ onye na-asụ kedu ka ị mere, hụ onye ga na-asị adị m mma. Mgbe ị na-amara na ya, enwe mmasị, n'ihi na ọ bụ na anya ewelite dịka ị na-eme ihe emume ndị My Radio na-eme ugbu a, ịkwalite ya bụ asụsụ n'etiti ndị na-eto eto. Ndị na-eto eto hụta na enwe ihe ọjọọ dị n'ịsụ asụsụ gị, na ịsụ asụsụ bekee, hapụ asụsụ Igbo ma omenala Igbo, emee ka ị bụrụ onye ka ibe ha. Hụta na ọbụladị dịka ị na-eme ya, na o mere gị ka ị bụrụ ezigbo nwa afọ a na-asọpụrụ asọpụrụ. M na-agwa gị na ndị na-eto eto ga-esonye, ha nwa ga-enyekwuzi aka ịhụ na ewere ma asụsụ ma omenala Igbo gazie n'ọgbọ na-abịa abịa. Ndewo. Ekelele m gị maka ọbụladị ịkọwa ihe a ga-eme, tụmadị na dịka ụwa na-agbanwe, ka anyị sokwa na ụwa mgbanwe a, mana ejide ihe anyị nwere, ihe nke anyị. Onye na-ege ntị ugbu a, anyị ga-enye gị ohere ka itinye oke nke gị na ihe omume anyị ji n'aka n'abalị a. Agwara m gị na nke taa dị oke mkpa, n'ihi na ọ gbasara nchekwa omenala anyị na ihe ọkpụ na ihe ndị ahụ eji mara anyị. Mgbe ị ga-agba anyị, ga-agwa anyị ma o nwere ihe ọkpụ ndị furu na obodo gị, nakwa na ụzọ ị chere a pụrụ iji weghachite ihe ndị ahụ. Anyị nwere nkeji ole na ole ịpịachi ihe omume a. Ya mere ị ga-akpọtụrụ anyị na 090601011 ya na 07019701011. Ọ dị mma ka anyị nara onye mbụ n'uhuruchi a. Hello. Nwaanyị ọma ka iwu, onye agọzi agọzi ka iwu, gaa onye gị na ya na-ebe ekelele m ụlọ n'ihe omenala aka ụlọ wepụtara. Ọkpọkpụrụla m eziokwu. Aha m bụ Ọgọstin Udeji nwa mmadụ ka a na-arịa. Anọ m n'obodo m Ọkpụ ụdọ, ọkpụtara ọkpụ kero na ji aba na-akpọ. Ịma na ihe omenala a ọnwụ ya na-egbuchichi ndị mmadụ ugbu a, ada nwụchizi ọnwụ. Emejirila ha ihe omenala wee zie chọọchị, enwekwele nke chọọchị ọ na-ekpe ruru n'obi. Ha tụtụ ihe omenala mela anụrụ wee 30-40 years onye ahụ anwụọ. Oge mbụ dịka nna m ukwu ahụ na-ekwu ebe ahụ, nna m ukwu ka ekele gị dịka ị na-ekwu ebe ahụ, mbụ ndị mmadụ na-anọ ọtụtụ oge tupu a na-anwụ. Ngwa lee ugbu a, ihe dịka ihe omenala dịka ikwere ọkpụ n'ụgazi ebe mmadụ emebichara ya, ndị oche ebiri eme ebe ka ha wee na-abara onwe ha uru. Anyị nwa m ebe a na-awụsọ Chineke biko mee ebe atụ unu na-ekwu ya na asụsụ Igbo asụsụ Igbo alaala n'aka ndamamere nụrụ ọkụkọ n'ike. Ọnwụ ihe ọjọọ, anyị ihe ọjọọ akpọkpọ ihe ọjọọ. Ekelele m ụnụ mmanya redio adụmadụma na akara. Ọ dị mma imena maka ntinye nke gị. Ọ kọwala na asụsụ Igbo na-ala ala, mana ọkwa otu ihe anyị na-ekwu n'okpukperechi na omenala. Ekwesịrị ịchọta ohere dị mma ga-eme ka ha bịakọta ọnụ, ka hapụ inwe ikekwa nghọtahie n'etiti ha abụọ. Mana ị chere na nke a kwere omume? O kwere omume. Ọ bụrụ na dịka anyị na-eme ugbu a, ọ bụrụ na anyị emecha ihe amamaka Ugamaka, ihe ọzọ m na-atụ anya ihibewu ịgapụ ozi nzute nye ndị eze niile nọ na
ala Igbo anyị kwadoro ibido na mpaghara Abia steeti anyị zutecha ndị eze niile nọ n'Abia steeti anyị gbadataba n'Imo steeti dịka anyị na-eme ya ọ bụ na anyị na ha zutecha anyị ezutewekwe ndị isi ụka dị iche iche malite na ndị fada ruo ndị ụkọchukwu ndị bishọp zutewe ha ọ bụ na anyị ezute ha anyị eyizie ihe dịka convention maọbụ ọgbakọ ezumezu ebe anyị ga-ezu wepụtazie mgbaka anyị ga-ewepụta kpachapụ anya bịa depụtazie omenala ndị anwa dịka ha na ndị ụka ha na-asụ ngọ ndị ụka lebara na anyị ihe anya ka ebe jọrọ njọ na omenala ndị eze ndị isi obodo ngwa lebara na anyị ihe anya kedu ebe jọrọ njọ na omenala ndị na-ahụ maka mwulite obodo n'obodo ndị a na-akpọ Commissioner for Development na ndị otu ha ngwa lebara na anyị anya ka ihe mere ihe a eji jọọ njọ ha tọpụtacha atụmatụ ndị a ewere ya wepụta ihe a na-akpọ a communique maọbụ ihe a na-akpọ resolution ya bụ nkwekọrịta sị ngwa ebe o si otu a dị anyị achọpụtago 070-1970-10-11. Hello. Ndewo, gaa n'ihu. Ọ dị mma, anyị ekelele gị maka ntinye nke gị ya wutere gị na anyị dobiri ya maka oge ka ndị ọzọ nwee ike tinye oke nke ha. Hello. Owe uhuru chioma ahụ. Aha gị na-ebi isi akwụ. Gbapụ ya ọsọ. Ndewo. Ndewo ya gazere gị ọ dị ka ebe a ka anyị ga-akwụsị n'oku Maazị Kelvin Alisi anyị na-ekele gị maka ịbịa taa anyị makwa na ịma na ile anya ị ga-ahụ na ihe anyị buru bịa taa anyị enyepụcha ahịa ya mere anyị mana anyị ga-ahazikwa ụdị ọgbakọ a ka iwe nwee ike bịakwa na mgbe ọzọ ya mere aga m achọ ka inye okwu mmechi gị ugbu a. Igbo bụ Igbo na n'olu m nke onye chiri ya zere ya ọ dịrị onye elu mma dịrị onye ala mma ihe anyị na-ekwu bụ ka ala dị mma ọbara ndanda bara ọkụkọ bara onye elu bara onye ala anyị wee na-asị biko nwoke nwaanyị ndị isi obodo ndị eze ndị ụkọchukwu biko nụ tinye n'aka ka anyị wee chekwanụ ihe ọkwa Igbo ka anyị wee hazie omenala anyị ka o wee dabata n'oge nke anyị na ugbu a wee nye aka wee kwalite ọganiru nke obodo tụmadị n'etiti ndị na-eto eto ana m arịọ ndị na-eto eto ịbụ nwa okorobịa ịbụ nwa agbọghọbịa ọ anyị nwa ka ọ dịra
ichekwa omenala a ha fee ọgbọ na-abịa abịa, ka anyị ghara ịhapụrụ ya ndị nne na nna anyị ha, ka anyị onwe anyị jide ya mara na ọkụ nne na nna gụnyere nwa adịghị eregbu ya. Nna asị dịka anyị na-eme nke a, ọ ga-abụ ngọzi nyere anyị weta mmepe n'ala Igbo. Ndewonụ. Ọ dị mma, ọ ga-abụ ngọzi nyere anyị tụmadụ ọ na ọ masịkwara gị ịkwalite asụsụ Igbo, sonyere ihe omume Ugoamaka Challenge Season 2. Ndewo. Ọ dị mma, ekelele gị Maazị Kelvin Alisi, o si na Epic Heritage Hub nakwa ngalaba na-akwalite asụsụ Igbo n'ụlọ akwụkwọ mahadum Gregory University dị na Uturu, imena maka ịbịa nọnyere anyị taa. Ndewo. Igolo nwaanyị ma bụ aha m. Anyị ga-eme ya ọzọ n'izu na-abịa abịa. Tutu ruo oge ahụ, ka Chineke chekwaa unu. Lekwa n'ihe omume Nnanyerugo Herbal Center. Na-ekelekwa Chimegbu ụzọ maka inye m ohere a. Ndewo maka ige ntị.